Isiokwu m n'ụbọchị nke taa bụ ndụmọdụ. Onye Igbo, biko achọrọ m ka ị mara n'ụbọchị nke taa la ọ dịghị ndụmọdụ kacha ndụmọdụ mmadụ dụrụ onwe ya, mmadụ inye onwe ya ọnọdụ gwa onwe ya okwu eziokwu. Nke abụọ, ọ dịghị ndụmọdụ kacha ihe nna gwara nwa ya nwoke. Nke atọ, ọ dịghị ndụmọdụ kacha mkpa na ndụ nwaanyị karịa nke nne ya gwara ya, ihe nne gwara nwaanyị nwa ya nwaanyị. Biko anyị ga-eweta ndụmọdụ ka ngwugwu ụgba ka anyị tọọ ya ka anyị mara ihe dị ya n'ime. Ndụmọdụ, biko ị bụrụ nwoke n'ala Igbo, ihe ahụ nna gị gwara gị ọ dị oke mkpa. Ọ dịghị onye ọbụla nọ n'ụwa chọrọ ka ị ka ya n'ime obi ya karịa nna mụrụ gị nọ. Ọ ya mere ọ ga-eji dị mkpa ihe ọbụla nna gị gwara gị, ihe nna m gwara m, ọ dị mkpa iwere ihe nwa bekee yi kwuru kpọrọ ihe karịa nke nna gị gwara gị. Ịgba ga-ekpe mepe ikpe ụmụ ọkụkọ. Ndụmọdụ ihe ọbụla mere n'ụwa a, i geghị ihe ahụ ndị Igbo gwara ndị Igbo. Mgbe ọbụla ị na-aga n'ụzọ gaa nụ na ndị nna anyị ha asị, biko guzo tinye ntị. Ị na-aga n'ụzọ gaa nụ ebe a na-ekwu onye ke na-asị na ndị Igbo tụrụ ilu sị, ihe ọbụla ha kwuru dị mkpa maka eziokwu bụ ilu. Otu ihe mere ihe ji dụtụrụ m mfe ebe m si bịa ụwa bụ la ndị nna anyị dụrụ anyị ndụmọdụ, ọtụtụ ndụmọdụ dị iche iche. Otu n'ime ndụmọdụ ahụ bụ na ha gwara anyị sị anyị na o nweghị ebe eluigwe dị. Ọ ya mere mụ ha na-agba ọsọ eluigwe, ana m achọ Chineke, ha kpọ ya eluigwe te. Biko ị ga-eji ntị onye Igbo l'obi onye Igbo, Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na nneji na a ga-echiri ụlọ mara mma pụọla ama. Ndụmọdụ anyị atọọla ya ka anyị mara ihe dị ya n'ime. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị dibịa na-agba àjà, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ sị ihe onye chiri ya zere. Igbo mma mma nụ. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ndụmọdụ, ọ bụrụ na ndị Igbo gere ihe ndị Igbo gwara ha, ihe nna m gwara m, ọ dị oke mkpa. Nwaanyị sị ihe nne ya gwara ya, nwaanyị ọbụla na-ekwu na-evu obi evulu obi ihe nne ya gwara ya kwa ụbọchị, ụwa la-adịrị ya mfe. Ọ bụrụ na anyị gere ihe ndị Igbo gwara ndị Igbo, ọ bụrụ na onye China hapụ ihe nna ya gwara ya na-abịa ege nke ndị Igbo kwuru, ọ ga-eje ha ụzọ. Ọ bụrụ na onye India hapụ ihe nna nna ya hụrụ ya n'anya gwara ya na-abịa ege nke onye Hausa kwuru, ọ ga-efu ụzọ. Ma ọ bụghị ma ndị Igbo laghachiri na ndụmọdụ ahụ ndị nna anyị, ndị nna nna anyị ha, ndị mbụ ha, ndị egede ha, ndị ọkpụ ha, ndị imi ọkpọ ha, ezumezu ukwu ha na ezumezu nta ha, ihe ọma ahụ niile ha dotere anyị dịka ụmụ ha. Ma ọ bụghị ma ndị Igbo o tinyere anya na ndụmọdụ ahụ, were ndụmọdụ ahụ dụọ onwe ha ọdụ. Ọ bụrụ na anyị gere ya, ọ ga-edo anyị anya na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Otu ahụ ndị nna anyị ha si kpere ya aka nka, ọ wụ otu ndụmọdụ anyị ga-enye onwe anyị n'oge dịka ugbu a, ka Igbo wee rie ụtọ ụwa. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo